Hello. Ndebe anyị kele m ụlọ. Obi m. Nwoke m ahụ nọ n'ahụ ihe onyonyo ya m chọrọ igosi unu ugbu a. Biko take it and watch this 5 minutes video. This man achọrọ m inye ya award of being the best one-man sport movie maker. The best one-man sport content creator of Igbo land. Our award m ga-enye this man. He's only yawa. Now you have a phone, almost all the content. You have a phone, then with a voice over. Then you deliver the message. Even a comic on here. Message character on here. Web presented on here. Oga, because we can now watch here, but they can watch here. Help one share them here. Open in follow my page, they can watch because follow this page. Gakwana page in can follow where. Kamji video ya. Then give me a page follow Kwanka because I can make back. What because watch on this video come here. The bye. To target go the money. No, that's not after the burial again. Hello. O nwere ihe nna agbakọ. Ọ dịkwa ka akwamozu ma ya gaba n'ihu. What? God forbid. Mba ọ bụ God forbid. O nwere ego njisi n'aka ebe a and then say ka mbata obodo ọka njọ ịmakịta just like you said na onwe non attachment shop ke na and favor niile anyị na-enweta bụ because ha na-afụga the single mother mbata ha n'ebe ha nọ na di ya abata na ihe niile ha kọtụ ego a atụla ya atụ save ị ga na nsọ na di ya anwụsị idube shọ n'ihe enweta yo amụ metu ha si eme n'ime ha and this na ha emetabe donation mana ọ bụrụ na ichele kwa m ka esi akwa mmadụ olileanya adịrị anyị na family maka akwacha m ozugbo ime pepa ime akwụkwọ maka gị nwa and Emeka na Ebuka ka ga ame ha ego na-echefu nna ha ime everybody akwa gbagote obodo a ihe na-aga ọfụma n'obodo a anyị anọdụ ebe a so enyi dịrị ịkwa m ka anyị were nwee ndụ ka anyị wee nwee aga n'ihu na family. I can't believe that you are saying this. Mba hapụ ya aghọta ihe a na-ekwu mana emecha ihe don't allow emotions to cloud your reasoning. Ịghọta ihe na-ekwu ke maka efe ụjọ ama nọ na unu emechago ihe dị n'efe ụjọ chọrọ igbu ehi a na-agba ụfala nke a na-ajụ ise kedu ebe ego si bịa kwere kwesị na ndị enyebeghị ego kedu ebe isi nwetazi ego iji were akwado ihe niile. Look at you and akwamozu m ị na-asị na chekasị 7 million budget ga-agafekwu na 3 million na akwamozu a nwa na-eji ya igote ofu ehi ndị na ibute mmanya no cooling van onye bịa ṅụọ mmanya ọkụ n'okorobịa ka a na-agba ibute few cartons of Gucci wine maka ndị odogwu a ndị pọtasị a isi mechalụ nnukwu donation ịbịa ike ha ya 11 ihe enekwa anya n'ihu wee ke mmanya ha ọ bụkwa ngwu ọbụla afọrọ ka a na-ege akwa ọcha maka ndị odogwu ha bịa ha na-akwamozu ha bụ Gucci wine ọ dịghị ka akpa ya sị na ọ bụ akwamozu ka akpa ikecha ha ya ihe ndị ọzọ ma nri ma everything ma mazie ka eyi esi mara eji ya oke ego na-abịa na tebụl ya bakwara n'aka oke ọkwa ekpeba ka ọ bụrụ ịma kedu ọkpara anyị ya take care of the money. Ịghọta ihe na-akọwara gị kịta. I am uncomfortable with all this you're saying. Ọkwa ịma na asị na a ga-achịta akwa gị a ga-etinye n'ime akpati gị a ga-eri ụbọchị a. Tinye ha akwa ka ha nie enu tinye ha akwa. What if you die after this? Ọrụ ya kụrụ ihe ndị niile na-anwụtọ sinsi nwa kwa akwa ha ka e nyere ha jiri bury me baby bury me ka ndụ anyị gbanwee mgbakwa ego dị involved bury me ama m ihe ya ji difficult nghọta ọnwụ m onini m na ọkpụkpa m bụ ihe ga-agbanwe ndụ na family anyị ọ bụrụ na ndị ụka bịara ụbọchị ya ama nna ha ya abịa maka ọ na-abụ onye jide ha ụgwọ ha bịa oji ọkụ mmụọ ihe eji ekpere ikpere ma ọ bụrụ na ha bịara o nwere ofu ukwe m na like mgbe ahụ bụ mgbe ha ji na-adọnyezi akpati ahụ niile ọ kwesịrị na akpa ka ha ya enyi ha ya hapụrụ ha akpa ha nye hallelujah akwa ka ị na-ebe akwa mụ nwa na onwe m ahịa enyi kwa ebebe ha akwa bụrụ gị kedu ihe ya jisiri gị ngwa hapụzi hapụ ka anyị hapụ otu anyị kwudebere ya ihe aṅụrị ibugodo bụ na dịghị ụnọ ịghọta ihe na-ekwu gaba ya emechaa nwayọọ
anyị ka ya akpakwa mana agwa na onye ọbụla na di gị ka nọ biko anọda ihe ọzọ m chọrọ ịyọ biko si na ego akwamozu masị ndigodoro 1 million ka m chọta unu ebe a bidogodo na-akwado ihe maka ọbịbịa unu nụrụ ihe m kwuru No problem. ngwa na I love you mba ekpezi na akwa I love you ihe adịgo mma kwara m ka esi akwa mmadụ ka ndụ anyị gbanwe Okay, bye. inugo ngwa I